Nobody none. Ekene m eze mmụọ niile. Kene nwoke kene nwaanyị. Atata bụ nzukọ anyị na niile na-akpali ike. Na ga m ji agụ n'isi onwe m ga m ga-agụ n'isi unu na niile. Anyị agụgo ụwa bịọ ndị uze. Shedigodo ododo ha makọrọ hile ha makwa nsọ. Anyị ga-emeghe this secondary part of it. Mana ọha nze, ọha mmụọ na ọha ibe na ndị nze na ọzọ niile mkpọrọ okwu. Ma ndị nke gagolo aga ma ndị nke nọ ndụ. Ndị nọ ndụ ga mụ na-abụ tata. Na-abụkwa ndị nke anọlọji ndụ. Maka na ọha ebe ike anyị na niile. Mụchi na m ga-eze ọkụkọ a. Anyị wee jebe n'ihu maka aka niile unu ọbụrụ niile dị n'ibe anyị na-eme tata. Ebe a ka nna m oche bụ Chenye Nweze na onwe bụ onye eji Chifu Ogbeje were mmalụ. Ebe a ga ọ na-wee maa agana. Ọ nọ ebe a wee maa agana. And akụkọ ọkụkwa nla anyị edu ka ibe ji wee mee. Mụ onwe m tata bụ nwata na-awa eji n'ebo n'ebo. Mana ibe m tọrọ nklik taa adụ na ọ bụrụ ndị sụrụ oyibo bụ akpati enyi mmadụ a na-adụọ ya adụ. E wee bịazie ụbọchị ọ ga-anwụ ya wee kpọọ nne m shenụ echi bụ ụbọchị ya gabere. Mana ya na-aga ya ọkụ n'aka bụ nke a ga-elu ya na ọhụ ụgbọ ọka. Ya na-ekwu ibe dị otu a ada ama na ọ bụ maka na ya edebego ezinụlọ na ya edebego ezinụlọ. Maka na ike ewuketere ibe n'ebe nna m ochie na nne m ochie nọ. Ibe ha mụrụ bụ 12 children, 7 boys and 5 girls, so to say. Mana enwere onye he cross the age of 4 years. Na abụrụ sọ nna m bụ the last born bụ the 12 nwa nkwezi. And ibe m ji wee na-ezo ọkụkọ a n'ihu mma niile dojuru ebe a taa bụ ga ebe m elu ma ebele. Amụ bụkwa na obele nwa na-awa eji n'ebo n'ebo. Ibe m maka nte ego obele wit ibe melu and ibe anyị akọntena. Ya wee shee ya na-ekwe anya na enwerekwa ụzọ a ga-eji wee mee ibe a. Omenanya adịile na ụgbọ ọka n'ibe ya na-enegele anya na-abụ na a ga-ezete jibie ka nkụrụ a na-aga-aba akwụe n'ibe ya. Chenekwe jibie ọ bụ chenekwe ga ọfụọ. Ma bụkwa na ọbịa chee nye anyị ya wuru ụlọ. Mana ibe ọ ga-anọ na be ya bụ 18 years. Ahị gị na asatọ. Ọ nọkwara ahị gị na asatọ bụ na omeke gị ibe na ọ bịalụ mme. Ya na enwere mgbọrọkwa asaa ọ ga-eji were bịa ebe a na-adụbula ebe a. Na ya ga-amụkwa anya na mma. Mana ya ma agba isi. Kpanye webụ ochigbo ịnyịnya gburu ịnyịnya gị na asatọ. Wule efi itene wee gwa ya aka ibori ya ịnyịnya wee kpokwuo ya. Tata ga ọ na-eshi m n'ọnụ gwa o ji dugo obi ego ọ bụla ị ga-akpatara m ego. Ọ bụ ebe tinyere m na mụ meelu ngịnị mere aga na nga mbufele ịnyịnya. Which unu bụ eze bufee last year. Ekenekwe m unu. Ekenekwe m unu. And ọ bịakwalụ. Wee shi m na ibe ọ bụ ya eji eme agana ọ na-bụrụ ogbeji ụdọrụ ya ka ya na onye ebo shọgụ bụ ebe a ga ọ na-atọ ọjị. Na ọ ya ga-ile ebe n'aka among many others. Nwa abụọ kwụ mkpọ to name but few. Ọ na-abịa agbalụ nju n'ihu eji a. Mgbe ọ bụ ọ na-alụ ụdọ ọrụ ọlụcha enwere gị ibe ji wee dị true. Na ọ bụ na ọmụrụ jibia ebe maka na unye egwu jibia kagbodu jibia. Ọ na-awụ ebe gbogbo ya anyị nke maka na evodo na be evodokwa n'ihu eji m n'ọrụ. Ọ ịbịa ọgwọwa ibe iji maka ebịa. Chiwu na ebe ime mistake uji eme ya otu and ijekwe mee ya ọga. Ọ ya bụ na obodo na anyị na-asọvive ebe a. Ọtụtụ bụ ndị adalesu na ebe a. Enwere ụlọ nke m tinyere ụgbọ abụọ eziokwu n'ụgbọ amụ na azụ. Merụ na nwaanyị nwụrụ. Na ego niile ya bụ ekekọtụtalụ. Onye ga-echenji edi ego na Central Bank bụ Kọmanda Nwankwo na ọka nọ ndụ ya. Bụ ndị eyi nwụrụ. Because 20 naira bụ the highest domination. Mana ọ marụ n'ibe bụ na na-edebe ego. Ibe ekele niile eji wee mee ụnọdụ ebe a. Ọ ga ọ na-abụ ego. In short, I have to be very sincere. Maka na onye ọbụla n'ime ibe mmụọ ga-adụ sincere. Eziokwu bụ ike mma.
Itu da she bu kan basalo. Mu we na enye this open convention today. Ezuru m ego ogo ya anyi ngere mgbe m na-eje school. Maka na o mere ege ebe ọ na-adobe ite ego bụ na azụ n'ọnwa. Akwụgo oji agba ọgwụ ekpe ego o were ụba akụdebe n'ebe ọ na-edebe. Ụlọbọta dị ibeshi mba ha na nri ibe na-enye m ji eje school adị ezuchi m. Na ndụ mmadụ na-anyọ m ibe nyenu m ketike na enwere shi enough m ji. Ama enwere ọnụ m ga-eji share ya nna ya na-atịzibe m ego n'ego m ji eje school. School 1, primary school 1 in India. It's still not very long. Enwere ụdị bicycle maka m ụdị obele mgbe ahụ. Ndụ mmadụ ga-anya na-eje ibe na-aba akpala anyị eje school. Mgbe ụfọdụ kwa ọ ka ọ chọrọ na anyị ga-eji wee jee ege mmadụ dụgburu nye ma ọ bụ nwa odogwu ọtụtụ ndị ọzọ. So anyị ebe mụta da awọdụ na skuul mụ nata ma ewofe obu mkpụrụ akụtụ bụ owere obu ekpe ego ọ na-ezuru m for 2 weeks. But it's an open confession. Yes! Mana ebe m na-anya ọ bụ mgbe emeka na ọzọ asa okwu ile ọzọ a ga-atụkwa achị ugbuo mmadụ ma ọ ga-atọrọ obi. Onye ọbụla bụ ọzọ nwụrụ na-ekpo ya anwụchago maka na iche ọbụla mmanụ wolu. So ya pụtalụ this great beings bụ ndụ nọ kọpụtala anyị ebe gbasara obodo a kọpụtalụ m na oge bụrụ olu kwe n'ọrụ a ya bụrụ mma m ibe a chịrị m ji ede na eziokwu nne m ọ na-ebe a nne m olutewa cheke na nne m ọ na